Okamado to say you. What the command of Cherry away go nwe. Ki kamado, pati isi turu oke. Galo ka to se ke ajiri aka we gu onwe ya. Ekwetoro m. O kwara no to ozo kwan, o kwara ihe ozo. Iti mo no ndi onwa na aburo nsogbo wa. Nsogbo. Imo mo nya. Onwe narara ya ihe ruru. Onwe narara ya ale. Onye ihe obala ruru. O jisi komo fi ha. Wa nka na to ka mma na anwu. Kamado gano ka tosi ki ajira ka we gu onwe mba no emetri ha emetri onye mara onya di mana di to bana nwere kosa ekwonya ya udi ntanka ajira ke yo cheri jonya amata ochi je mo wa go ochi je mo ondo to bana nwere kosa mo kia di tago emetri ha ka o I go never go ekwetere ni ya ni ime kule but kala go di ha because we kamado ha wura na yo fuma mujo ya fo nga no ka tosi ki ajira ka we wure ndo ya because ka se ba fo Kaipo, Kaipo, I'm telling her. I'm like, I'm not to say about them before. Apple and Gipo ever. I'm not telling her, I am my campus. What I get. Take a you already got the other one. I did say, Chidu Tigesi will change the schedule. Only when you feel your aim will be for me. I feel my son. Adeze, nya maka azụ na ka eji wee gbuo nwoke. Echere m na ọ bụ na efu azụ na ị ga-adịrị ya ndụ. Eziokwu dị n'ọdụ onye nwoke taa ụmụ azụ na-anya maka ozi otu akọ gị ị were ndụ gị ugbu a ọ bụrụ ozikwa gị ma azụ ọ bụ ụmụ nwaanyị ndị ọzọ ọ maka ị mara amara ugbu a wee isi ndị na-emebi mmadụ mma gị tọkọ ịma ka o si adị n'obi mgbe ihe na-ewute m o nwere iche Adaeze gị nwa chọrọ ịyọ mụnwa yọọ m ihe ọbụla sọrọ gị ihe ọbụla ga-eme ka ọ wee bata n'obi gị ọzọ izoro ga-emere gị Azunda jini wanjo kifi netili Chineke Imana ndum ki chori iwere I chori igbu m okungu nwa m n'ọnụ si n'ife ọmụ na njọrọ gị na ihe eme ya kesi kisi ụtọ what's not to mana gịnị biko ayọ ka m na-ayọ biko Igbo nwe ife ọzọ ma bụ nwa chọrọ ozigbo ichefugo ihe eze kwuru eze sịrị ma ọ bụrụ na o nwee ka o si wee fe azụ nna n'akụkụ ubi eze anụ n'oge eme ya ihe ọ na-azụ mmadụ achọrọ ka igbo jere ya ozi jere ya azụ mgbochi ya tara ozi oge ezi gị tupu chi tata Adaeze, amakwana m ka ọ dị gị ama m ka obi gị dị kịta o nwere n'ihe m ga-emenwu anyị ka mbọ enwere m ọnụ okwu Adaeze nwe ihe mma m ga-emenwu manụrụ anyị ka ị chọrọ mgbajizie m ife ị chọrọ ịchọ ịfụlọ m n'anya
Kezi ụdị ajụjụ dị ife nka ma m fụrụ gị n'anya. Ma fụrụ gị n'anya onye ka m ga-afụ n'anya? Sọnsọ gị bụ nwa mmụọ. Sọnsọ gị ka nji. Sọnsọ gị bụ anya nji afụ ụzọ. Kezi ụdị ajụjụ dị ife nka? Nne m ọnwụ na-efu m na anyị eje gwa nna m ka ọ gbanwee obi ya ebe azụ nna m. Adaeze, ọ bụrụ na ife mmemekwana ya, mana mmemme nwunye nna gị bụ igwe obodo anụ. Ife ọbụla igwe ekwe otu aka ya adịghị ana okwu igwe ana. Igwe kwupụta ha n'okwu otu aka ya dị. Obi aṅụrị m, ọganiru m, obi ụtọ m, nwere onwe m, mmesapụ arụ m ka unu chịkọtara ghasa n'ife omenala na ọdịmma otu ahụ. Ọ dịrọnụ mma otu ahụ. Adaeze ekwezi n'okwu otu ahụ. Okwu anyị na-ekwu na-agbawa m obi. Ọ na-agbawa m obi. Adaeze afụrụ m gị n'anya. Ọ gwa na nwa m ka ị bụ. Ọ gwa na Adaeze m ka ị bụ. Ekwezi n'okwu otu ahụ. Ọ na-agbawa m obi. Igwe kwuru n'okwu okwu sigo. Igwe adịghị ekwu okwu welukwa okwu ya. Okwu sigo. Nwere ife m ga-emenwu biko. Agbawazila m obi Adaeze. Agbawazila m obi. Bịa ka ibe n'ote gị nọrọ na ebe a ka ịbanyezie n'ime. Igbo onwe maka gịnị kwa Chukwu okike anyị ekwe bụ onwe ma m ka dị ndụ biko ka ebe ọ chọrọ ka m fe ya obi eze kiko ni ka m si aga na be eze Hey, I'm too modern about. No, I'm didn't. It's not about one uru. Number you think it's large no busy. Don't come and I'm just a little bit too. Kedu ihe bụ oke gị? Ụzọ abụọ. M ga-emere gị ịtọ. Nwere ihe m ga-emere gị.
imere m ihe a nchọ ka imere m ga-enye gị ọgụ ego na-abụ n'ise ijecha. Gịnị gị chọrọ ka m mere gị? Achọrọ m ka izigalụ m Azụnna ọgbanta ozi. Adaezigide, nke a ga-afịakwa arụ. Na ị chọrọzi ka m nye gị ihe nkwedobe nkwe. Ọ bụrụ na ị chọrọzi nche onye ọzọ m ga-ezi. Aga m emere gị. Nsogbu adịghị. Ijecha anya bụ ozi bata nye gị ihe nkwedobe nkwe. Hey, egwu ọ na-atụzi gị? Ma ị bịakwutere m na mberede. Ọ hụzi mberede ka eji anwa dike. Ụjọ na-atụ m. Otu ka esi n'ọgụ obi. Ụjọ na-agazi m mbanụ. Oge, mma nche na nga nwa ọgwụ na mafụ ọgụ ọzọ. Ị ma na angụ m ahụ. Angụ m na-ajụzi ka ihe nụzi n'ụwa ya mee. Mmadụ ka m gwa gị eziokwu, achọrọ m ikwu ụdọ. Ịchekwa ụdọ maka gịnịzi? Achọrọ m ikwu ụdọ m echiche si ya cheta na ọbazi nwụrụ. Ịma na nna m siri ọnwụ. O siri ọnwụ na ọ ga-akpọnye m ọkpụkpụ. Kọma? Eziokwu. Ee. Biko, ịmala ife ị ga-eme ime ya ka isi ebe a kpọrọ nke ya. Isi ebe a kpọrọ gị? Onye na-ekweta ka anyị si ebe a gbapụ ọsọ? Onwe ife ọzọ? Mbanụ. Anyị ọja agba n'ọsọ maka gịnịkwanụ? Agba ọsọ ga-adịzi ka awụzi ndị ụjọ. Anyị kwesịrị itikọta isi anyị n'ọdịkọta n'otu ka anyị lụwazie ọgụ ịhụnanya ama na gị nwere. Onye anyị kwesịrị ma ọ bụrụ na ịgba n'ọsọ biko n'o. Aya dị mma o, ada na mba o. Ọkụ ebe ikuku m. Enwekwa kịta m ga-ahụ. Emume ozugbo onye na-ezi ndụ mmiri ụwa maazị ndị jiri tupu ha chọrọ mgbe eziokwu mana ha ya chọrọ ngwa mekwecha isi ebe a ka achọkwa ka ha na nwekwa kịta ọnọkwara oge igwe tiri aka na ntị ka ị ghara ịbịa akụkọ adaeze ọzọ. Gịnị mere ichi ji aka butere onwe gị ihe ọjọọ na ndị bụ unu? Ọ dị ka ụjọ na-atụ m ka m gwa gị eziokwu. Ya ihe ọla gbasara adaeze ya wụrụ ọnwụ a ma eji isi mgboro ya. Ọ ka nyere gị ọnụ okwu
ị ga-ejezi ka ije kọwata onwe gị ngwa ịba konyere aka asị na ụkpa na okpoko gburu ntichiri kpata na ijiji na-adịrị anụ ihe na-eso ozu onye ọbụla mere alụ n'obodo daa iwu obodo eme gịnị ọ ya anala ụfụ arụ mụnwa dị ife a wepụta oge m na-afụrụ afụ wee dụọ ya ọdụ dụgide dụọ ya ọdụ ugboro ugboro nupụrụ m isi ibe anyị nụ n'igede onye nupụrụ igwe isi gịnị ka ị na-eme dị ya wee na-asị na anyị ga-achụpụ ya chụla ya aja ọfịa ka o si dị na omenala anyị ya bụ unu ga-akpọrọ ya ruo ebe nne ya ife niile na-eku ume ma anyanwa ma mamụ ya bubanụfa aja ọfịa ọkụ iwu anyị si dị ọ bụrụ na ya biko ndị ichie m wayoza ndị ichie m biko soro ụmụaka ruo ebe nne iji na-eke ife niile ego ọfụma ka isi igwe ị ga-adị nke bụ obi m rapụnụ m ka m nụba onye bụ obi m rapụnụ m ka m nụba azụnna nwoke dị mma ọ bụ obi m achọghị m onye ọzọ sọsọ ya dị n'obi m nke bụ obi m rapụnụ m ka m nụba rapụnụ m ka m nụba rapụnụ m ka m jebe rapụnụ m ọ dị n'obi m rapụnụ m ndị iche ibe ndị be anyị ha na-atụ ilu sị onye tinyere isi na-akwụ aṅụ ka aṅụ na-agba maka na iji na-enweghị onye ndụmọdụ na-eso ụzọ eme gịnị nwa okorobịa ebuterele nne ya na ya onwe ya ọdachi na ọnyịm ụwa eze sị anyị duru ha duje ha na okwu ajọ ọhịa ebe akwa na okwu ajọ ọhịa anyị na-asị na anyị ga-eso ha juru ebe ahụ maka anyị eruola ebe anyị ga-akwụsị anyị ga-enyere ha ohere ha buru ihe ọjọọ ha na ọdachi jewe okwu ajọ ọhịa ọbara ha dị ha na gịnị aka anyị dị ọcha n'isi unu ka ọ dị ngwa ya jem kule ya kulenia unakola ya nazo igede gbomo achụrụ di mo chụba ya n'oke ọhịa ebe anụ na-akpa nri n'ime anwụ na mmiri ọ bụ onye ka m ga-akpọ obi m nọ n'uju igede gbomo igede gbomo igede gbomo igede gbomo
na-achụ obi m nọ n'uju anya m nọ n'akwa ọ bụ onye ka m ga-akọrọ azụ nna nwa mama igede gbomo igede gbomo igede gbomo igede gbomo ihe nna na-eme ihe nne na-eme ịma n'uche bụ agba onye ọbụla anya nke ya igede lele igede lele o igede lele igede lele o igede gbomo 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 Adaeze ogene Adaeze ebezina akwa anyị na-ebe biko ebezina osisi ibezi akwa anụnwa Azụnna anwụgo ọnwụgbo nwetukwa ihe jikọrọ gị na Azụnna biko ebezina akwa anyị na-ebe biko ya otu o si eme m n'ime obi ma ghọta gwakena m ife ndizi ndụ eme ebe Azụnna nọrọzi ya biko ekwusịghị Azụnna anwụọna Azụnna anwụọna ọkwa Azụnna na ndị mmụọ na-akpakọrịta Adaeze biko achọrọ m ka isite tata chebezie maka ntụmba nna gị na-agwakwana gị maka anya mara oke nna gị agaghị edufukwana gị na Adaeze ọ dị unu ka m enwe obi aṅụrị ọ dị unu ka m enwe obi aṅụrị na nnu ọtụmba ife ọ dị unu ka ya na m ga-enwe obi aṅụrị Adaeze ị ga-enwe obi aṅụrị tinye uche gị na ya nna gị agaghị edufukwanụ gị tinye uche gị na ya na ị ga-enwe obi aṅụrị ife nna m melụ kịta abụọ chịkọtara ọdịnihu m wee ghasaa ife omenụ ọ ghasala ọdịnihu m Adaeze ọ bụrụ ife ome nna gị bụ igwe ife ọbụla okwu otu ahụ ka ọ ga-adị nna gị ekwugie nna gị ekwugie onweghị ihe jikọzi onye nwụrụ anwụ na onye dị ndụ onye na ndị mmụọ na-akpazi ede m na nna m fụrụ m n'anya Adaeze nna gị fụrụ gị n'anya n'ọrịa mere o ji si gị nọbazie tụmba anụnwa o fụkwana gị n'anya ọrụ Adaeze anyị ka ịbụzi ọrụ Adaeze m ka ịbụzi nna gị fụrụ gị n'anya Adaeze biko ihe nna na-eme ihe nne na-eme ịma n'uche bụ agba onye ọbụla anya nke ya igede lele igede lele o igede lele igede lele o igede gbomo igede gbomo igwe nke ịgụgboziri m agụgbozi m bịawa ozugbo ọ dịkwana mma egwu bịakwara m mba udodi ịma na Igbo na-ekwu okwu si na a na-abụ anụ gbaa ajọ eso agbanyere ya ajọ egbe Igbo na-ekwukwa si na ọ dị mma ịchụ ewu ojii mgbe ife dị karịa na ọchịchịrị wepụ mgbe ọ dị ịma na ndị okpoko obi abalị one na ịnọ ya mgbe ndị okpoko bịa anọ m ya onye ka m si ka mụ na kpagodo nkata sie iche nọ na-adị nke izife ozi fabiabazianụ ọkwa ọ dị mma ndị be anyị sịkwa na eme ọsịsọ emeghara ọdachi ada gị nwaanyị adarugokwa na agbọghọ ụlọ otogo ụlọ ihe eji agbọghọ eme ọ bụrụkwa na anyị gbuo oge
ndị ọzọ ga-anara gị ụdara racha ụmụ okorobịa ndị a na-agagharị na-abụrụcha anyị n'ugwu na-achọ ndị a ebe a na-agbọtọ ihe anyị ga-eme anyị ga-agwa ndị okpoko ha bịawa na ihe ya dịgo njikere ọrịa bụ na ụbụlụ dị ebu aka ofuke na-enwesịrị isi mma na ịtụkalụ maka na ọkọba mmadụ ibi ekọ ya nke o jikọba ụmụ anụmanụ na-echi ngwa n'isi ya na ife dịzi ya bụ na mma akpọ ndị ichie ndị ọzọ ka izie papa bịaba di ya mmadụ anara ibi ụlala adanna ya ọkwa n'afọ oju ka m nwere n'ụbọchị taa nsị ka afọ ka m ziere ozi ezitere maka ibi na ndebe dị ya zite ozi si na izu ise a na-abịa abịa na fa ya abịa akpọrọ gị na fa wee mbezie na fa amakwụgo gị nwa ya bụ ka ekwadobe bebe kwakọbaba ife niile ka o si kwesị ịnụgo ka ị wee jee ya bụ ije dị ọfụma maka na itoruye ịnụgo onye ka nsị ka m gwa ya nna m anụgo m ife ikwu o nwere ife ọzọ ịchọ ka m kwuo na ya bụ okwu ọ bụ na ọnwa ebe ịchọ ikwu ikwue ụkwara ịnụ ewere aka nne itie nwata ibe were aka ekpe gwadebie nso maka na onye ti nwata ibe ayasị anya ebe na akwa onwe ka ọ dị gwa nna nna onwe ebe ibu n'obi ịchọ ikwu o nwere ọ bụrụkwa na o nwere ife nchi ikwu nọọ ka nsị gị daalụ maka ebumnuche gị ebe m nọ nwere ife ọzọ ka m kene gị ịma na nke bụ eziokwu bụ n'afọ gị n'anyarị nne maka ofu mkpụrụ akwụ ka ị gbọrọ mmekwanụ ka o fue n'ọkụ ya ka m ji emeri ibe niile ndị a na-emeri ka ọ ga-abụ mgbe ị na-alụ elu wee bili ezinụlọ ị na-akwadebe ije ịfụzie na gịnị ya eme na ihe a nọ n'ọdụ mma ọganiru ya dị ị na-enwe ebube ekelekwuru m chukwu melụ m ebele onye nchọtara burukwu ezigbo nwa maazị eze ibe ezigbote nwa eze ibe wee sị ka m jụọ n'ọmaka kpatalụ eji wee kpọrọ azụ mma chụbịa n'ime ajọ ọfịa maka nọọsị n'ọfụlụ nwa eze n'anya n'ebe ahụ ka ọ tụkwasịrị obi ya adanna ya ama na ihe achọ ka ị mebie ụbọchị ma bụsị ụtọ tata agwago gị na achọrọ m ịdị na-anụ ife ọbụla gbasalụ efu a dinta na-agbatara ọnụ ya anya na-ekwudi ya ọ bụ mmadụ aịzụghị mụ na nne ya aịzụghị ka inweta ụgbalata mmadụ ndị oke mmadụ ya bụ a na-asị ebe ka onye asị na ọkwọ nke igwe dị ntu a igwe obodo igede ọ na-atọ kedu ife ihe eji na-ene ụmụ ifurifu ife na-enwere isi na ọdụ anya ijurukwa ya uju si na ọ na-agba nta anyị mara na onwe ndị na-agba nta wee nwee ezinụlọ mana nke a na ugwu ruru mgbele ịfụ na mmadụ adịrị anya biko ịchọ ka nna enwe ọṅụ bido taa gaba ịkpatazinala m nkata nwa ọ dị mma ihe eje ka ịfụ nne ka onye kwuo aka na-akwado ya onwe ife ọbụla bụ ife gbagwoju ya anya dịka ntụ esi ebi ezinụlọ na nwa a na-achọ ịnụ ịbụ nwa bụrụ mmadụ biko nna m ohere dịrị kịta ịjụta nne ya ọtụtụ ife kwesịrị rapụnụ ka m jebe ọkụ maka ihe a ka m ji ekwu maka Azụnna ama m nnọọ ihe Azụnna nwere onwe ga tie n'ime ọ bụ nnọọ na Azụnna cha ga-ịchụ nta nke anyị ga-ugbu a anụ ahụ gbanarị ya garị gbanarị anyị ịgbachara ya agbacha gịnị mezie nna biko ike agwụla na m ụbọchị nketa shiri ike nwere ike osi ụbọchị nketa shiri ike nwere ike osi anyị maka anyị si achụ nta anwụla na m onye otu anyị na anyị ma onwe anyị mana ịhụ gogo otu osiri dịka ndụgodo ụlọ ọna ka anyị ji tụfuo nwanne anyị nwoke na ọya anyị nwoke Azụnna Amadioha ekwekwana ụwa ọjọọ na ndụ alịghịlị nnọdụ ụwa wụ ya ego na Azụnna mgbe m hụrụ Azụnna na ihe ọ na-eje na ike adaeze ka m si ya nwanna ebe ị na-akpakwana iwe ebe ọkụkọ chefu
Azụnna chegharịa gekwanụ ntị ama m nnọọ kpọchi ntị ka kpọchie Azụnna ntị ngwalezienyi ugbu a onweghị ka ị ga-esi hapụ nwaanyị ị hụrụ n'anya ịsụta agba hapụ gị onweghị ihe chi ịgwa gị bụ na enwe ịhụnanya na-ekwu maka ya o siri ike Udeme ka ụdị ịhụnanya ga-ahụ nwaanyị ga-eso ya laa n'iyi ndị Igbo sịkwa n'ịkwala ntị ike na-ezu ike n'afọ nnọ lezie n'ihe dị ugbu a gwagodu m uru dị na ihe o mere gwagodu m uru ọ na mmadụ mechaa ihe onwe uru nwa ọghọm ọ bụrụ ọghọm ka ọ nọ n'ime mgbe m hụrụ Azụnna ka ọ na-eso Adaeze n'ike ka ebe ijiji na-eso ihe mere mmadụ n'ụkwụ ka nsị ya nwanna werekwe n'ire gị bụ eze gị ọnụ ọkọchie ntị Azụnna abụ ọzọ nwanne anyị Azụnna abụ ọzọ onye igedebe anyị ọ na-awụ m akpata oyi ezie na Azụnna ka a chụbara n'ime ajọ ọfịa ịmakwa ihe na-eche m ugbu a ihe Azụnna ga na-eme n'ime ajọ ọfịa nwanna ajọ ọfịa bụ ajọ ọfịa ụnọ pụ ụnọ o nwekwa n'ike otu anyị n'ebe a na-ekwu ugbu a mana Chukwu abịa ma ekwekwana o nwere ike ụmụ anụmanụ erigo anụ ya ịmakwa anyị nke kachasị na-ewute m elu nne ya nwaanyị na-enweghị di na-enweghị nwa ọzọ na-anwụ naanị Azụnna ịhụnanụ ka amaghị si wee shi ọnwụ ihe mere Azụnna amaghị eshiro ịma na nwekwa ike ọ bụrụ na ndị nna nna anyị a nwere obi ọmịiko n'ebe ọ nọ wee chekwata ha ọ bụrụ na ajọ anụ eribe ha ha nkwere ike ka dị ndụ ị mara ajọ ọfịa a na-aza eze azọ Adaeze ya alagodebe di ya Adaeze soro gọrọ ọkpara eze ndị okpoko na be di ya gwanụ m ebe Adaeze n'ugbu a ọ na-eche ihe gbasara Azụnna ụmụ nwaanyị ka ị chọrọ ịma ka nnukwu na ọ na-eche maka ya ị ga-akọwakwa obi nwoke o site n'ile anya n'ihu ị ga-akọwa nwa ya ịmakwa na ngwere niile makpuchi amakpu ọ ilezi anya ị mara nke afọ na-arụ ngwere niile ebe makpu amakpu o nkwe ndị afọ na-asa ịma mma ịhụrụ ụmụ nwaanyị Udeme ịmara ụmụ nwaanyị ọ kwesịrị ịsa akpọ ha ụmụ nwaanyị nyere anyị otu a ka ha dị ọwụ na ịmara achọghịzi m ikwu nnọọ ihe gbasara nnukwu Azụnna na-echegbu onwe anyị maka ndị na-adịrọzi ndụ n'ala ndị dị ndụ ka anyị ga-achụbata anyị na-achụ ka anyị were Azụnna na nne ya wee nyefee Chineke Adaeze nnukwu obi na-atọ m maka na abalị asaa na-abịa ị ga-abụ onye nwere alaeze nke ya dịka lọlọ nke obodo okpoko n'ebe ahụ ha ga-akpọnye gị ọtụtụ ndị odibo ndị ga na-agbara gị odibo ị ga-adị ka anyanwụ ha eze nwaanyị ha nke bụ ị na-aga ha na-eto gị ị na-aga ha na-eto gị ama m na ị nwere nnukwu aṅụrị ama m izolo ọ dị gị ka onwe ife m chọrọ n'obodo anyị ahụ Igede na mmanwụ m ọ dị gị ka onwere ụdị odibo ọ bụ mmasị nna m ya kpọnye m n'ọma mkpọnyere ọ bụrụ ọzọ m nwa bụ Adaeze anyanwụ ụtụtụ ndị Igede ọnwa na-etile ọra Adaeze mana n'alaeze okpoko ị gaghachikwanụ ha dịka Adaeze ị ga-achị ha dịka lọlọ alaeze okpoko obi chepụtakwara m n'ahụ ịma nghọta ka o si eme n'ime obi ịma nghọta ụdị ụfụ n'afọ m n'ime obi
nya na-abanye n'asa na-abịanụ nsi n'ofu ụlọ mkpọrọ banye n'ụlọ mkpọrọ ọzọ mwa wa Adaeze enweghozikwu ọnụ okwu ikwu ife nchọrọ n'ime ndụ m nkwu ife ga-enye m obi aṅụrị mwa bụ Adaeze ịkakwa na anyị nwa ịka anyị nwa mma anyị nwa bụ ndị ekere si na ị ga na-agba odibo ganye na ndụ anyị ganye n'ọnwa anyị anyị nwa bụ ndị ekere ga na-eso eze na lọlọ ganye n'ọnwa anyị anyị nwere ike ịfụ ụmụ nwoke ọ bụrụ onye anyị fụrụ n'anya mana nwoke a ị ga na-afụ ya anya mana anyị ama mmetụnye ya ama mbisenwu ya aka mana n'obi eze ha nwa n'onwe ha bụ ụmụ agbọghọ tọrọ n'obi eze ha nwere ike ịbụ ndị fụrụ nwoke kpọrọ anyị bizọwa Adaeze kọta akụkọ ọzọ ịma ka o si dị m n'ime obi kịta ihe benata okwu anyị akọta akụkọ ọzọ biko isi na anụgodo m ọkụ obi na ụbọchị tawo m biko ịmara ka o si dị m n'obi kịta kọta akụkọ ọzọ biko ndị odibo gị ga-apụ ka mụ na anyị kalịa Require one no. How if it was a low Adaeze? Igwe Adaeze kpọchibụrụ onwe ya n'ime ụlọ o nwere onye ọ na-atụpụrụ ọnụ Kedu maka ife arụ adịkwa ya le arụ dị ya nwere ife ọzọ na-eme na-abụrụ maka nwatakịrị achọghị ya Adaeze sị na ya chọrọ ya ma nwatakịrị ma ya chọrọkwa lọlọ ogeli m obi dị ejebe nwere ife na-eme Adaeze karịa echiche ọ na-eche gbasara di na-achọ ịbịarị nwere ebe ọzọ ya dị mma kpọọ ya n'ọdụ ya ndụmọdụ na ogwu ya na ụkwa na bụ olu oge ọ daa ọma mkpọdụ akpọle gwasị nke m bịa gwa gị maka anụ m ka ọ na-agwa ndị odibo ya na-agwasị ha ike na kama ọ ya anụ ya nwatakịrị ihe na-abụ ofu eme mechie ọnụ ya na onye amamọ gị na-eje agberi ya ọkpa o wee na-emezi nkwueri ka ebe bụ na ọ ya n'ọmacha nwa chukwu wetara ya ọbụgo n'uche ka nke ị nwere ike ịbasiri mbike gwa ya na nwa bụ efulefu na anụ ọ na-agba na ogbunuru olulu chọrọ m ịnụ ụdị okwu ọzọ gwakwa ya fesọ ya na-eme nwa eze ka ọ ya anụ ọbịa bụ na ọnwa eze ọzọ ịchọta ọ dị iche jebe na be ruo ekpere bịa dobie ọdụ gwa okwu ọ ya anụ nọ nne ka ịbụ ndị okpoko asị m na-ekenekwa m ụlọ ọzọ nnọọ Igwe ị ga-adị ndụ ruo mgbe ebi ebi nwa m ị ga-adịkwazi ezigbo mmadụ Igwe ezi ibe zitere anyị ka anyị mara ihe gbasatara ịgba nkụ dịka gịnị ya si wee kpaa ihe ndị a ka anyị ji wee bịa dịka omenala si wee dị afọ m ya na ụnụ gbanịkwala asị m kwue mmasị na ozukwokwo unu melụ nke ọma unu nachiyazi azụ zielu n'ogbo m bụ igwe eze ibe gwanye ya na ozi oziri anwụ ụlọ ọkụ n'olugokwa n'eluigwe Igwe Igwe ị ga-adị
na-achọ Adaeze achọ. Kedu ka mgbe na-achọ Adaeze achọ? Kemgbe ụtụtụ afụbe Adaeze, Adaeze elibe nri ya, leba ndị amụbe mmiri, Adaeze ka anyị na-achọ. Kodebe! Mkpụrụ mmanya bịa ebe akụ nụrụ ebe Adaeze kodebe. Kedu ebe unu na Adaeze wepụ wepụrụ nwaka na-ajụ ala mgbagburu unu? Igwe, ị gaghị ata nghọta. Adaeze ghọrọ efe achụsịsị ha nchasị na ọ chọ ka sọsọ ya nọrọ. Ha wee kwerolie. Unu dala Adaeze? Ha dala ya. Kedu ife bụ n'ọlụ unu makwa ife unu bịa ịlụ na obi ma unu makwa ife ọgbọ aka ọlụ unu oge niile na-ekwu ofe okwu ka egbeburu unu kwụ ndị eje chọbalụ m nwa nchọ ya chọta atafọ m enwere m isi unu chie ite alụsị ya enwekwana ife mere m Adaeze Igwe ya enwekwana ife ọbụla mere m Adaeze onye ma gbabago n'ime ajọ ọfịa okiribe anyị kwe baa igede na-asọ nke a igede sọrọ ya sọ kedu ife unu na-abịa eme Egbeburu nje chọrọ m nwa ya nwee ebe na nwa eme chịtọtakwa Adaeze chịtọtakwa ya sikwa mmanụ n'isi lụrụ ụka ụmụ ogbe dị agba jụọ ebe ahụ n'ahịa n'ọlụ ahịa tinye nụkọ nnụnụ a Adaeze nwa m Adaeze nwa m nne na-ebe nna na-eti ofu anya m ji afụ ụzọ kedu na Adaeze nwa m Kenkunu hapụrụ obi eze pụta na-agagharị kedu onye na-eze nọ Maazị Izuaka ọwụ Igwe chụpụrụ anyị n'obi ya maka gịnịzi Maazị Izuaka Adaeze efuola ahụ Adaeze mee gịnị ka o si fu ọ ya bụ na nsogbu ọ dịghị ya mara ka o si wee pụọ n'obi ya ọ ya mere Igwe ji wee chụpụ anyị naanị na anyị kpọrọ abịa wee nata ma ọ bụ isi anyị abaghị ya ekpekete nke akwa nnukwu ọdachi nye unu nyekwa ndị igede ka ihe anyị ga-agwa eze ibe na ọkpara ya na-abịa ịlụ Adaeze Maazị Izuaka nzikwechewe ihe unu ga-eme o maka na ka ọ dị ugbu a ọ dị nka Adaeze agbabala n'ajọ ọhịa o efuemu hei enwe si ofe ọra hai bịa ihe agwa ezigbo ọdachi nye unu gawa jee nụ chọwa Adaeze jewekwanụ jewenụ kedu ihe a ga-eme Chineke hey Adaeze nwa m Adaeze nwa m Adaeze nne na-ebe ebe ka isi Ke n'ụdị ọzọ na ntị m gị ke n'ụdị ọgụzi onye ọbụla na-achọgharị gị n'obodo onye ọbụla na-achọ gị a na-achọgharị gị nna gị ekwugo na ọ bụ na ndị odigbo afọ ebe ị nọ na ha ọ ga-ebeli ihe isi tọgbọ n'ala Yey ọ bụ n'azụ na ebe a ka nọ nwoke n'azụ na ebe onye ọbụla na-achọgharị gị nwa ebe biko bịa ka anyị jefu na gị bịa ngwa hei ọ ka ọ dị Adaeze nwa m ebe ọ bụ na ọ nọ chọbanụ ya biko kpọtanụ ya si ya biko nata Adaeze nwa m ofu anya m ji afụ ụzọ chọbanụ ya Afọ m n'ihe niile eze kwuru were ụka m ofu mkpụrụ baa gị na ntị ngwa n'enwe ụzọ na nwanne ịnazi ebepụ gị isi ịghọta na wee ebe anyị ji azụ eje mana anyị ga-achọta nnukwu Adaeze ka ebe chọzi ka anyị gbana echeghịkwana m otu a anyị agara agbapụ kama na agaghị m ekwenyekwe nna mba eze ka ezi anyị emepụta ka anyị gbadakwa n'ụta na ka anyị na-efu n'anya ka anyị chọọ nna ya ka ya ga-afịa anyị nwata ọnụ nke anyị nwa anụ anyị tupu anyị anwụọ kama na anyị zụta onye ike tupu anyị agaba Adaeze kedu nke idebele ndị mmadụ anya n'ezi ma kụba ya obi n'elu kedu ife bute nka kedu ịnụpụ isi ya bụkwa n'ofu ka o bido maka ifi na-elota na ma enyego gị ndụmọdụ ugboro kwuru ugboro bamba dị na ya na ma chọrọzi ka mfụ ike na-agagharị sọị n'obodo anyị abịa igede ama m ife nji bamba dị ntu ama ife nji m ekwu
mana ite anụziri okwu mụ na nne ya na-agwa. Ọkwa nnukwu isi. Ọkwali ka nje n'akụkụ ụlọ anọchapụ ma anọchapụ onwekwa ebe njelu. Nnọchapụ ka ikuku fesa m n'ahụ onwekwa ebe njelu. Kwala ebe a ka nnọ kemgbe. Ị na-anọchapụta na gị na ndị odibo ga-esolonu. Ọ bụrụgodị nsolo, gị na ya nọlụ. Mụ na ndị odibo kwa. Ya nchọkwa ije nyụ nsị ha solu m. Adaeze ịchọ ije nyụ nsị nyụbanya bụ nsị nyụsịa fa fichaa ya ike. Ọ bụ nwa lacha ka fa ya lacha fa weli ile fa lacha ya bụ ike ka ọ dị n'ọcha ka mfọdụ na ife fa na-alụ. Nọdụ na-eriso n'igwe gwogwogwogwogwo ife a na-eme mmadụ amarọ. Deshọbaga ntị. Lụtakwa okwu Igbo na irube isi ka mma karịa achụmaja. Nyekwa m anya ka m gwa ya bido tata gaba ma chọzi ka m gwa ya okwu gbasara nsịsọ ịgagharị ya. Ọ na-egbu m mmụọ ka ịchọ ka m nwụrụ. Ya nwụọ onwe ebe njelu. Amaọkwa m isiokwu a onwe ebe njelu. N'akụkụ ebe a ka nsị ka m nọ nwere onwe m ka ikuku fecharata m n'ahụ. Fede kugbu ya akụpe. Ebe ebe nọ n'ụlọ na-eri nri nke iri nke erizi ọdeshọba ntị. A na-achọrọ gị ebe niile. Biko na-ewe n'emezi ọzọ. Nchọzi ije ebe ọ na mkpọrọ ha. Ya kwụsịkwa ya bee ya ebe na ntị ya bikwa. Ọ bụ na ị chọrọ ka nri efe mụ na nne ya lụrụ gwa anyị. Ọ karịa efe nwa na onye nchichi anụ ya. Igwe na-abatago. Nọn kụnyenu. Afụgo m nwa nwaanyị m na-achọ. Gbachebe na anyị kparịsịa ọ na-abịa. O nwee ụbọchị ọzọ ọ na-apụ na ede atụbisie n'azụ. Ogo? Gbachebe. Hey! Kuchi ya n'azụ. Chọọ n'oge. Nwaanyị nwụrụ ahụ ka ewu. Mba. Ka ihe ị na-achọ ebe a? Udo ka m ji bịa. Udo adịrị onye batara ebe a. Anyị ga-egbu gị maka ịzọbata ụkwụ ebe a.